balu. From Naja. Aqua cookies snub. Can't go now, but there. Isuochi. We are live and direct at Ikeji Isuochi. It is happening at Ikeji Isuochi. We thank you, Lion Gate TV from Mbano, Imo State. We are live and direct at Ikeji Isuochi. Igbo Gadi, Omenala Igbo Gadi. Igbo amaka. Ati gwara aga na aga were